na enwe anyị na-achụ ndị oke ite, na-achụ ndị eze nwanyị, ọka nwee ndị nọ ebe a. The next set anyị bataziri na ya bụ ndị ji ụka were eme alụ. Eight of them were arraigned in court. Eight pastors were arraigned. And fa ncha confess, you know. Fa ncha confess. Fake miracles, fake prophecies, fake ife were na-etisa families, were na-eme ife eji akpa ego. Akpọta mmadụ, akwụọ ya ụgwọ, ọ bịa kwuo na ya kpuburu isi, ya na-akwụzi ụzọ, ndị mmadụ ewee bido na-atụkọta ya ego. Ụlọ nke na-afụ ezigbo ife, o nwenugo onye fụrụ ezigbo ife ga-eme na ndụ ọ fụrụ death, ma ọ fụ ọnwụ, ma ọ fụ onye na-eme gị, ma ọ fụ accident, ma ọ fụ onye na-egbu gị, werezie bịa jụọ ya kedu ife a ga-eme, o werezie jide gị n'ọrụ seti ọrụ ebe a. Obere oge before i lie nri, ije jụọ ya kedu mgbe erikwa nri. A ga-ekpocha for us to have the new Anambra. Ọ bụrọ sọ nsị ilo, ọ bụrọ sọ nsị ịlụ ilo, ma ịlụ school, ma ịlụ hospitals. Ndị ga-ebi na ya ga-abụkwa human being, fa ga-abụ mmadụ, ma bụ anụmanụ. Onye zụọ onye n'isi ọwa ọkụrọ jee meghe ụka, jee meghe ụka, fụba ọfụ, ịbịa gwa gị na nwanne gị na-egbu gị, gwa gị ndị ụmụnna gị na-eme gị, gwa gị nke ibe a, gwa gị nke ibe a, causing chaos everywhere. Nwa obere oge, je kpata ofu ndị si ofu ugwu ba bịara bịa bịa kwuo na ọ bịara ọgwụ ya na ọgwụ ya na ọ na-afụ clear, ọ na-afụ clear. Akwụọ ndị a ụgwọ ma bịa n'ụlọ ụka na-akọ ibe a. Agwa mba, ọ bụrụ na ị na-eme ya na Anambra, si na Anambra na gịnị jebe ebe ọzọ anapa akwarụgwa gị. Ọtụtụ n'ime ebe nọ n'ọsọ kịta maka anyị tara ya aka ekwe ya. Ịchọọ preach the Christianity, Anambra is predominantly a Christian state, but Christianity nwere usoro ya oluru a na nke iji ịcha ndụ n'afa Chukwu. Anyị si mba, ya bụ alụ gbara afọ na-achọ ịbụ omenala, mana anyị si ya na ọma abụ gịnị akwaghị ife eji afa Chukwu na-eme, maka ofu ụbọchị Chukwu ewe iwe mebie ụwa. Mana anyị ga-edozi Anambra. Na-eche mmiri nsọ nke a na-efe na ebe a ekwe mmiri nsọ ka o fesara anyị tata na natural anyị ji esa arụ. This ọ dị ka m anaziri ana, mana m ee ọ bụ m anakwara ee.